Yes. You haven't gone to bed. Yes, I'm not finished. What are you doing? Nothing. I want you to tell me a story. A story? What kind of story? Those things you used to tell me before. Okay, okay. I'm going to tell you two stories now. Firstly, I will tell you about Ugomma, the girl with hunchback. After that, I will tell you about Adugo, the motherless child. Now, I want you to respond. Akụkọ mere eme n'obodo anyị, akụkọ. Nke a bụ akụkọ mere eme n'obodo anyị, akụkọ banyere Ugomma. Akụkọ Ugomma. Akụkọ mere eme n'obodo anyị yo, akụkọ. Akụkọ Ugomma. Akụkọ mere eme n'obodo anyị yo, akụkọ. Akụkọ Ugomma. Akụkọ mere eme n'obodo anyị yo, akụkọ. Akụkọ mere eme n'obodo anyị yo, akụkọ. Ejelu m olu, eji m azụ bịa o. Ejelu m Igbo, okụkọ Igbo ka na-akọ. Ife ọbụla onye na-eme n'ụwa, isi ka ọ ga-eji bụ. Nke ọ bụla onye na-eme, ụgwọ ya ka ọ ga-analụ. Gwa gị ka o eziokwu, o mere eme n'obodo anyị o. Akụkọ Ugomma. Akụkọ mere eme n'obodo anyị yo, akụkọ. Akụkọ Ugomma. Akụkọ mere eme n'obodo anyị yo, akụkọ. Akụkọ Ugomma. Akụkọ mere eme n'obodo anyị yo, akụkọ. Akụkọ Ugomma. Akụkọ mere eme n'obodo anyị yo, akụkọ. Ofu nwanyị mụrụ nwa a na-akpọ Ugomma. Ofu nwanyị mụrụ nwa nke a na-akpọ Ugomma. Ugomma, nwata bịara ụwa oriri. Ugomma, nwata bịara ụwa oriri. Mma zuru ya arụ, ewuo m Ugomma. Mma zuru ya arụ, ewuo m Ugomma. Mana enwere ibe melu Ugomma na-ebere akwa o. Enwere ibe melu Ugomma na-ebere akwa. Chivo n'ụtụtụ, Ugomma ebebe. Chimo, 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 bụ ka isi eme m o. Chime, Chime, Chimo, bụ ka isi eme m o. Ọ gịnị melụ nwata na-ebere akwa? Ee, ọ bụ gịnị melụ nwa ọma na-ebere akwa? Mkpụmkpụ dị Ugomma n'azụ, hunchback ihe. Mkpụmkpụ dị Ugomma na-ebe Chineke ọ bụ ka isi eme o Chime Chimalụ eme mụ ọkwa gị go asị m o mere eme n'obodo anyị o. Hey, ewo o mere eme n'obodo anyị o. Nne Ugomma ka ụbọchị ọ na-ebe Chimu kedu mgbe ọ ga-elu ka ndị ka ụmụ nwunye ibe m o? Kedu mgbe m ga-adị ka ụmụ nwanyị ibe m akpọba m nne nwa akpọba nwa m nwunye mmadụ ewu alụ eme Chimu ọ bụ ka m si eje ọkwa akịkọ asị m o mere eme n'obodo anyị o akịkọ Ugomma o Akụkọ mere eme n'obodo anyị o. Akụkọ. Akịkọ Ugomma o Akụkọ mere eme n'obodo Ugomma anyị o o. akịkọ Ugomma o Akụkọ mere eme n'obodo Ugomma anyị o o. akịkọ Ugomma o Akụkọ mere eme n'obodo Ugomma anyị o o. Ofu ụbọchị ewee luo Ugomma na-eje iyi olu ofu ụbọchị Ugomma na-eje ikute mmiri n'akụkụ ọbịa o, ofu nwoke apụta n'akụkụ ọbịa ofu ikolobịa apụta ọ sị na afa ya bụ Ibezimakọ Ibezimakọ ọ laikiri Ugomma ọ sị ya nwa Ugomma o aga m anụ gị anụ nwa Ugomma ife gị na-amasị m o tegoli aka nji nọ na-enene gị oge ọbụla m furu gị ọ bụ naanị gị na-eso ọ dị m mma o Ugomma bụrụ nke m ewe. Chai! Ugomma could not believe herself. Gezie ntị ka ịnụ ihe ọ gwara Ibezimakọ. Ekwere m ekwe aga m anụ gị ekwere m ekwe aga m anụ gị mana ị ga-ejegodu jee gwa ndị mụrụ m oo. Ị ga-ejegodu jee gwa ndị nne na nna m oo. A na-ekwu ka a na-ekwu Ibezimakọ wee jebe ruo ebe Ugomma akọwalụ nne na nna Ugomma aga m anụ nwa gị anụ o aga m anụ nwa gị anụ Ibezimakọ akpọlụ nwa Ugomma ọ kpọlụ ya jebe obodo tere aka ebe o mere ọpareshọn wee wepụ mkpumkpu n'azụ o mere ọpareshọn wepụ ya mkpumkpu n'azụ mana dibịa mere anya bụ ọpareshọn nwere ife gwalụba o ọ sịrị Ibezimakọ na nwunye gama na-ebu ife ọbụla adịghị alụ ife ọbụla adịghị alụ maka na o mee ya eme mkpumkpu ga-apụta ọzọ ewo ewe mkpumkpu ga-apụta ọzọ ka Ugomma na lụrụ ụmụ okorobịa na-ene ya anya ndị bụ jipụ fa wee fụta nwa Ugomma ndị bụ jipụ abịabala Ugomma ofu onye si n'azụ wee si Ugomma pụta o aga m anụ gị anụ kpọrọ gị jebe Amerịka aga m anụ gị anụ kpọrọ gị jebe Amerịka ewe asị m o mere eme n'obodo anyị o. Meanwhile, Ibezimakọ gwara Ugomma na fedibe ya kwuru bụ na ọma bụ ife dị alọ n'isi o ife dibe ya kwuru na ọ bụ ife dị alọ n'isi na ya nwụghị Ibezimakọ na ya bụ onye ga-anwụ anwụ ya bụ Ibezimakọ bụ onye ga-anwụ anwụ mana ọ bụrụ niile ọ hụrụ m Ugomma ebu n'ibu o ọ bụrụ niile ọ hụrụ m ebu n'ife ọbụla ewe asị m o mere eme n'obodo anyị o. But due to nkwa nke ekwelu Ugomma Ọ chọrọ ife ọ ga-eme ka Ibezimako jebe. Ọ chọrọ ife ọ ga-eme ka o wee solufa wee jebe obodo oyibo. Asị m o mere eme n'obodo anyị o. Akụkọ Ugomma o. Akụkọ mere eme n'obodo anyị o. Akụkọ. Akụkọ Ugomma o. Akụkọ mere eme n'obodo Ugomma anyị o. o. Akụkọ. Akụkọ Ugomma o. Akụkọ mere eme n'obodo anyị o. Akụkọ. Akụkọ Ugomma o. Akụkọ mere eme n'obodo anyị o. Akụkọ. Ugomma jelu n'ugbo wee gbaba nkụ. Ugomma jelu gbakọsịa nkụ niile nke ọ fụrụ n'ugbo kechie nya bụrụ n'isi ya o. Ife ọ na-eme ka o megbu Ibezimako. Ife ọ na-eme ka Ibezimako wee nwụwa ka o jebe obodo oyibo ewo ụwa wee ifugonue. Ai, asị m o mere eme n'obodo anyị o. Mana ka ọ na-ana ka ọ na-eje tupu o lue n'ụlọ mkpumkpu wee pụta ọzọ. Ei, ifugonu mkpumkpu wee pụta ọzọ. Ihe a bụkwa nke dị egwu. Mgbe Ibezimako fụrụ ya obobe aka n'isi wee tibe okokoko ewo nwunye m nwunye ọma m fụrụ n'anya n'ezie n'ibe imerụ m ọgwụ ije na mụ ga-anwụ ọ bụghị ije si ede ewo. Goma, what is, why are you crying? Why are you crying? I'm sorry, forgive me. I was deceived by Andy. Andy? Who is Andy? And how do you mean? He promised to marry me and take me to America. And I went and carried a big firewood. He may forgive me. Jesus. Ugoma, you went and carried a heavy object on your head. I'm sorry. After all I have done for you. Please forgive me. I'm sorry. I'm sorry, baby. Please Wait for don't me. leave me. Oh God, what have I done to myself? Please. Please don't do this. Listen, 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 listen very carefully. Just go there and remain there forever. Never you come back to this house anymore. Do you hear me very well? Sorry, please. Please, Do you hear I'm me? okay. Come back here, let me see. Let me deal with you. Oh God, what have I done? What have I done to myself? Even Asị m o